Igbo nwe m ekene m unu. Tata bụ nkwọ. Asị m ka nkwọ kwọtala Igbo niile ihe ọma. Anyị adịla onye ukwu mma, dịla onye nta mma, ka onye chili nya zelo. Ọ ka bụkwa nwunu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Afọ m ihe onyonyo akịta ndị be anyị sị ka wepụtara unu ya. Ihe nji sị ka wepụtara unu ya maka na ama m na nya bụ ife ya abụlili, ọ bụ na o mebe ife metụtara ndị Igbo. Unu ma na anyị nwa bụ ọchịchị one Nigeria n'isi, ana bụ otu ebe ọ bụ na anyị fụrụ anyị ebili bisapụ arụ. Onye ka nji sị ka wepụtara unu ya maka na ọ na-abụkwa n'ime ibebe anya ebebe, imi ebebe, ọnụ ebebe. Ọ na-abụ ọnwa ihe metụtara ndị be anyị, ọ na-aga ewute m ewutabiga m oke. Nya ka nji sị ka wepụtara unu ya. Onye akịta bụ Tinubu, otu onye ọnụ lụrụ n'okwu na ana Yoruba, ka ọ nọ na-asị na federal gọọmenti ndị Yoruba, nya bụ Lagos steeti, na ha wabụ ndị Lagos, ha wabụ ndị Yoruba, na ha nwere ikikere imebi ihe ọbụla isi ịlụrụ na Yoruba na Lagos. Na ha nwere ikikere imebie. Nya bụ na ha lesịrị gị na abụrụ garanti, na ha nyere gị permission ịlụ na abụrụ garanti. Nke a ka nsị ka m wepụtara unu Igbo niile. Ọ ya abụ onye na-alụ ihe ọ na-alụ na ana Yoruba na Lagos, ka uche unu dị ya. Ama m na ọ nwere ndị na-agba vụka ka ha gote ụlọ, ka ha lụta ana, ka ha mete nke nwanne na Lagos. Onye ọbụla Lagos unu na-alụ ebe uche unu adị ya. O nwerekwa nke bụ garanti. Ọsọ ha ịmụnye ọkụ amụnye ihe ya, ọsọ ha demolition edemolishie ya. Nke ọbụla a chọrọ nwa eme nye. Ndị nwere ihe ya eme dịka ha si wee kwuo. Ngwakwa na Igbo bụ Igbo, unu ya nọkwa mma. Udo dịla unu. Ka ọ dịzikwanụ mgbe ọzọ, ka m pụtakwanụ, ka emesịa. Federal government gave the constitution. The Supreme Court gave the planning constitution to the government of Lagos State. If they decide, Lagos State decide that all your designs and everything that you are talking about real estate value is for either drainage, canal, and all of that thing, and they start demolishing some of it, you can do nothing. Ọ̀gáre láyà kan bí ọmọ ìyá lọ́jà mi bàbá mi ọmọ.